obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga. Ka anyị kpọtụrụ eze eluigwe ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Ka anyị kpọtụrụ eze eluigwe ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Obodo abụrụ igwe Nwachukwu, obodo abụrụ igwe, obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga. Nwoke mere mpụ ma ya enweghị ego, nwaanyị akwara iko ma ya eyiri uwe, onye atụghasị ma ya dịla ndụ, izi ozi ọma asị gị gbanye ọkụ, nye ndụmọdụ asị gị gbanye ọkụ. Jụọ Jehova gbara anyị nkịtị, gbara anyị nkịtị. Onye nwe uwe si zaghị ekpere gbara anyị nkịtị. Jụọ Jehova gbara anyị nkịtị, gbara anyị nkịtị. Onye nwe uwe si zaghị ekpere gbara anyị nkịtị. Eri ụtụtụ echewere ehihie, eri ehihie echewere abalị, arụ ọrụ akwụghị ụgwọ, akwụ ozughị ezu, akpọwa ya ere ya ere ozughị ezu, expenses sack income. Ụtụ obodo akarịala, nda na-agwaghị ọfọla ha, ọrụ adịghị, ego adịghị, mmefu oke echiche. Ịgawa n'ụzọ anara gị ego, ịnọrọ n'ụlọ anara gị ego, ịṅụọ mmiri anara gị ụtụ, wefu ahịhịa anara gị ụtụ, mepee shade anara gị ụtụ, expenses sack income. Jụọ Jehova gbara anyị nkịtị, gbara anyị nkịtị. Onye nwe uwe si zaghị ekpere gbara anyị nkịtị. Jụọ Jehova gbara anyị nkịtị, gbara anyị nkịtị. Onye nwe uwe si zaghị ekpere gbara anyị nkịtị. Mmadụ bi n'ụlọ ọkwụghị ụgwọ ụlọ, o ji ụgwọ ọkụ, o ji ụgwọ nche, ịnụkwa mkparị Chimekwela. Iburu moto ịhụ fuel, ịgbata ị gaghị n'ụzọ, iwu moto ejighị agwụ agwụ, expenses sack income. Ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Ka anyị kpọtụrụ eze eluigwe ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Ka anyị kpọtụrụ alaga na-atakpu onye ọma. Ka anyị kpọtụ igbe na-eche ndụ onye ọma. Ka anyị kpọtụ ife ụfama n'ọnya onye ọma. Ka anyị kpọtụ aka na-ebu agha onye ọma. Kpọtụ dabere aza ahụ onye ọma. Ka anyị kpọtụ ike nkwadịghị agbụkwụ onye ọma. Ka anyị kpọtụ nkume ebighị ebi onye ọma. Ka anyị kpọtụ onye na-egbo mkpa onye ọma. Obodo abụrụ igwe Nwachukwu, obodo abụrụ igwe, obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga. Ka anyị kpọtụrụ eze eluigwe ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Ka anyị kpọtụrụ eze eluigwe ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma. Obodo abụrụ igwe Nwachukwu, obodo abụrụ igwe, obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga. Obodo igwe ndị bi na ya yọ, obodo nkụ ndị bi na ya kpụ nkụ, obodo go slow ndị bi na ya hold up. Ka ndị Ọnịcha pụta na paakị Aba, ndị mmadụ gbaa gburugburu, obi igwe chọpụrụ anyị ihe nsị ha ọ gịnị mere.
ha sị m n'obodo bụ igwe aghọtaghị m ka m gwa ha okwu ha sị m gbanyụọra ha ọkụ that side nchọpụrụ ihe gafere na-erukwa iwe ka Ọnịcha ka onye nchọgara disappoint ya ike gwụ m mgbe nna ji ihe tiri ya n'ụdị ọnọdụ a n'ihi ọ bụghị ihe nji mara ya ọ sị m n'obodo bụ igwe ya wee laa difensi wee ghọta ebe a nọ obodo na-agbanwe ndị nọ na ya na-agbanwe onye adịghị ka ọ na-adị ọ dị eme ka o si eme Naijiria na-egosi ndị mmadụ denja ndị bi na ya wee na-adị dangerous Operation Change.8 bụ ka Jehova intervene maka na ka onye dị ka ngwafịa na-adị ka onye ọchịchị dị ka ndị ọ na-achị na-adị ekpere anyị bụ ka Jehova tere anyị ofe onye mmanụ ka obodo agbanwe onye ndu ka anyị chọrọ ka anyị kpọtụrụ eze eluigwe o ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma ka anyị kpọtụrụ eze eluigwe o ka anyị kpọtụrụ ọka ya ome onye ọma obodo abụrụ igwe Nwachukwu obodo abụrụ igwe obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga obodo abụrụ igwe Nwachukwu obodo abụrụ igwe obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga obodo abụrụ igwe Nwachukwu obodo abụrụ igwe obodo abụrụ ndị bi na ya bụrụ agaga obodo abụrụ igwe Nwachukwu obodo